meriwo ikonwo. O meriwo ikonwo. Sorom tiba hallelujah. O meriwo ikonwo. Sorom tiba hallelujah. O meriwo ikonwo. Sorom no mo kanyi tiba hallelujah. O meriwo ikonwo. O meriwo nanwo. O meriwo ikonwo. Taka Jesus biliri. Ya mere anyị ji anwụrị ọnwụ. Anwụrụ ọnwụ n'elobe. Kowe gbapụta m n'oruo. Okpu mmeri. Okpu mmeri o. Okpu mmeri. Ka Jizọs kụzi n'isi. Isi nke bụbụrụ ogbu na mbụ. N'ebizi otito taa. Okpu mmeri dị ebube. Ka Jizọs kụzi n'isi. Soronụ m tiba hallelujah. O meriwo ike ọnwụwo. O meriwo n'ọnwụ. O meriwo ike ọnwụ. Ikili apụghị ijide nna m. O meriwo ike ọnwụ. Ike ọnwụ apụghị ijide nna m. O meriwo ike ọnwụ. Ike mmụọ ọjọọ apụghị ijide ya. O meriwo ike ọnwụ. Ike ekweghịkwa apụghị ijide ya o. O meriwo ike ọnwụ. Ịmanị ndị isi ekwe apụghị ijide ya. O meriwo ike ọnwụ. Ihe isi ike apụghị ijide nna m. O meriwo ike ọnwụ. O meriwo, o meriwo, o meriwo. O meriwo ike ọnwụ. O meriwo, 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 meriwo. O meriwo ike ọnwụ. O meri elikili wee nye gị mmeri o. O meriwo ike ọnwụ. Soro n'ụmụ ka anyị tiba haleluya. O meriwo ike ọnwụ. Ịma na ọṅụ ejupụtawo m n'obi m. O meriwo ike ọnwụ. O meriwo, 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 meriwo. O meriwo ike ọnwụ. Chioma m emeriwo ike isi ke nna m. O meriwo ike ọnwụ. O meriwo ike amụghị nwa nye anyị. O meriwo ike O ọnwụ. meriwo ike agaghị n'iru wee nye n'ugbo. O meriwo ike ọnwụ. O meriwo, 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 meriwo. O meriwo ike ọnwụ. Ịma na o meriwo ike ọnwụ. Asị m o meriwo ike amụghị nwa. Ịma na onye nwe m emeriwo ike nrịanrịa wee nyere anyị mmeri o. O meriwo ike ọnwụ. Ọnwụ ike abụghị ijide ya. O meriwo ike ọnwụ. La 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 la. O meriwo ike ọnwụ. Gbasara n'ụmụ ka anyị tiba haleluya. O meriwo ike ọnwụ. Mụ na ezinụlọ m na-eti haleluya. O meriwo ike Ọ ọnwụ. bụrụ na ọ gọzie gị tiba haleluya. O meriwo ike ọnwụ. Kedu ndị o nyere ndụ soro n'ụmụ tibe ya o. O meriwo ike ọnwụ. Chukwu mbilite n'ọnwụ. Yes, sir. Kpọọnụ ya mbilite n'ọnwụ. Yes, sir. Kpọọnụ ya mbilite n'ọnwụ. Eze eluigwe. Kpọọnụ ya mbilite n'ọnwụ. Kpọọba ya, kpọba ya, Kpọọnụ ya Aya. mbilite n'ọnwụ. Onye buliri n'ọnwụ, onye buliri n'ọnwụ a. Kpọọnụ ya mbilite O bulitewa, o bulitewa, o buliwo. Aya. mbilite n'ọnwụ. Ọgbawa iliwe bulie eze. Kpọọnụ ya Aya. mbilite n'ọnwụ. Buliwe, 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 buliwe. Kpọọnụ ya Aya. mbilite n'ọnwụ. Iyi isi ike mebuliwo nụ n'ọnwụ Kpọọnụ ya Aya. mbilite Agaghị n'iru ha niile ebuliela Kpọọnụ ya Aya. mbilite Amụtaghị nwa ha, amụtaghị nwa ha ebuliwo. Kpọọnụ ya mbilite n'ọnwụ. Buliwe, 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 buliwe. Kpọọnụ ya mbilite n'ọnwụ. Ikuku ama n'ọnya, ọnụ ya mbilite n'ọnwụ. Happy Easter to all our fans. If you are a person or a being that love good things, we pray that good things will always follow you. Amen. Amen. Anywhere you lay your hands upon today, you shall prosper. Amen. Today is Easter Sunday, and this is my family. This is my wife. Of course, you know her, my small wife, and the younger brother, and the younger sister. She's senior somebody before this one. This one is 18 years. Hi!
This one is 14 years. And she is 10 years. And the senior brother is just 2 years. So today is Easter Sunday, and you can see we all are happy. We are happy in the Lord. We are happy that everything good is happening to us. We are happy that everything that is not working well in our lives have been resurrected. And so shall it be in your family. I don't know the condition you are in today, but I want you to believe that because Christ is risen, everything that is not working well will rise. Amen. And you begin to smile and celebrate in Jesus' name. May God give us reason to celebrate. May He give us reason to smile. You see, it doesn't really matter what people think. It doesn't really matter what people are saying. People can always say something. But you know what? What matters is what God has said and what God will say. And today I want to assure you that God has spoken on your behalf. He has spoken in that family, in that situation that you don't know how to handle it. He has spoken something. There is something that is being spoken about you, and I want to assure you that because He is risen, a lot of beautiful things will continue to happen to you. You will never know a better yesterday. Yes, your today will continue to be better, better and better and better in the name of Jesus. Your future is already blessed. Your future is already blessed. He said, go in and prosper. Go here into the world and prosper, multiply, and begin to excel. That's the beautiful thing about life. You must excel. He said, whatever you lay your hands upon shall prosper. Whatsoever you lay these hands upon, because Christ is risen, it shall prosper. Whatever you do or whatever you are doing, what is it that you are doing now that is right before Him? You must prosper. You cannot remain in that grave because He did not remain there. He rose, didn't He? Yes, He rose and He keep rising. So because of that, you will keep on rising. Ebe ha chere na ị ga-anwa sị, bịanụ ka anyị kelenu Jehova onye ebere, onye kpọrọ anyị ma anyị otu nde. Olileanya mgbe olileanya na-adịghị, ebe ndị ọzọ gara nwụọ ka ọ na-edu m na ndụ. Ọ gwọrọ m ọrịa mgbe m nọ n'ọrịa, mgbe m na-eruju o hichara m anya. Ya ka m ji na-akpọ ya Jehova Shama, Jehova Nisi. Ịbụ chi m, ịbụ chi m, ịbụ chi m, ayaya, ịbụ chi anya m ji ahụ ụzọ. Agada gbachiri ụzọ nwoke obiọma, olileanya nke ndị nsọ. Ahịhịa nwụrụ ọkụ ma ahụ ghere ọkụ. Ọ gịnị ka m ga-eji tụọrọ gị ozoro gị nna m? Aga m akpọ isi ala nye gị eze m. Ịbụ chi m, ịbụ chi m, ịbụ chi m, ịbụ chi m, halala. Ịbụ chi anya ndị ahụ ụzọ. Agada gbachiri ụzọ nwoke obiọma m. Olileanya nke ndị nsọ. Ahịhịa nwụrụ ọkụ ma ahụ ghere ọkụ. Ọ gịnị ka m ga-eji tụọrọ gị ozoro gị nna m? Aga m akpọ isi ala nye gị eze m. Ịbụ chi m. Listen now. Bịanụ ka anyị kelenu Jehova onye ebere, onye kpọrọ ime anyị otu nde. Olileanya mgbe olileanya gwụrụ agwụ, ịma na ebe ndị ọzọ gara nwụọ ka ọ na-edu m na ndụ. Ha si m ụgbọelu ndị ọzọ fege nwụọ ka m na-efe na ndụ. Ha si m nwa ndị ọzọ mụga nwụọ ka anyị na-amụ na ndụ. Ịma na prọdọkshọn ndị ọzọ mege nwụọ ka anyị na-eme na ndụ. Di na nwunye ndị ọzọ lụrụ nwa ọhụụ ka anyị na-alụ na ndụ. Ịma na nwa ndị ọzọ mụga nwụọ ka anyị na-amụ na ndụ. Lekwenụ ndị ọzọ riga nwụọ ka anyị na-eri na ndụ. Lekwenụ okporo ụzọ ndị ọzọ gara nwụọ ka anyị na-aga na ndụ. Lekwe kọmedi ndị ọzọ mege nwụọ ka anyị na-eme na ndụ. Ọ bụziri egwu ndị ọzọ gụrụ nwụọ ka anyị na-agụ na ndụ. Ọ gwọrọ n'ọrịa mgbe m nọ n'ọrịa, mgbe m na-eruju o hichara m anya. Ya ka m ji na-akpọ ya Jehova Shama, Jehova Nisi. Isi ala m, sọsọ gị nwe ya. Ikpere ala m, naanị gị nwe ya. Onye mere m dị ndụ taa, sọsọ gị nwe ya. Chineke obiọma, naanị gị nwe ya. Aga m eji gịnị kelee gị o, sọsọ gị nwe ya. Onye isi ezinụlọ m, naanị gị nwe ya. Aga niile anyị na-aga taa, naanị gị nwe ya. Okporo ụzọ niile anyị ga-agbata, naanị gị nwe ya. Nna m ụgbọelu ka anyị ga-efe taa, sọsọ gị nwe ya. Ọrụ niile ka anyị ga-arụ taa, naanị gị nwe ya. Site taa ruo ọgwụgwụ ndụ m, sọsọ gị nwe ya. Lekwe ezinụlọ
ezinụlọ m niile naanị gị nwe ha lekwa ụmụ nka ị mụrụ amụ sọsọ gị nwe ha lekwe ndị nne na nna anyị naanị gị nwe ha ma ndị na-ele anyị anya sọsọ gị nwe ha Chineke obiọma naanị gị nwe ha ọ bụ sọsọ gị nwe ha o sọsọ gị nwe ha o ndị na-amụtabeghị nwa naanị gị nwe ha ụmụ nwaanyị ndị na-achọ nwa sọsọ gị nwe ha ndị lụrụ di na nwunye ọhụrụ sọsọ gị nwe ha ma ndị ka ya alụ alụ sọsọ gị nwe ha o amasị amasị naanị gị nwe ha aga m eke ole ghara ole sọsọ gị nwe ha o ọ bụ ngọzi nke i nyere m o naanị gị nwe ha ọ bụ nchekwa ezinụlọ m sọsọ gị nwe ha o ọmaka obi dị ule naanị gị nwe ha o ọ bụ naanị gị nwe ha o ọ bụ naanị gị nwe ha o ọ bụ naanị gị nwe ha ọ bụ naanị gị nwe ha ọ bụ naanị gị nwe ha sọsọ gị nwe ha o eze ndị eze bụ naanị gị nwe ha ọlụ nwaanyị alụzi ya sọsọ gị nwe ha Chukwu Mmesoma nwa m naanị gị nwe ha Chukwu Emmanuel bụ sọsọ gị nwe ha Chukwu jide na nwa m naanị gị nwe ha ọmanta Igbo sọsọ gị nwe ha aga m akpọle ghara ole naanị gị nwe ha. Thank you, Jesus. We thank you for this hour. We thank you for everything you have done for us. Thank you for always coming. Thank you for always coming. Whenever we call upon you, you always answer. Father, you are welcome once more. You are welcome once more. As we step out today, Lord, may all our ways be slippery. May all our ways be so preserved and protected. May all our ways be so full of blessings and miracles. May we have reason to appreciate you the more. In the name of Jesus. Amen. For those of you who are expecting God to do one or two, I want you to believe that today is another beautiful day. Today is your day. Take your blessings now. Open your mouth and confess that thing you want God to do for you. Say it to Him. Don't say, you have always said it to people. You have always complained to people, but you have not complained to God, who can do all things, who can end all your ugly situation. Go to God in prayer right now. Tell Him that thing that you are in need of, and He will do it according to His riches in glory. All this we ask through Christ our Lord. Thank you, Heavenly Father. Thank you, Abba Father. Thank you, Abba Father. And we cover our prayers with the blood of Jesus. We cover all of you with the blood of Jesus. May this blood preserve our ways. The steering, the tires, the aeroplane, the sea, wherever you are going to travel through, you are preserved and protected. You will never end your journey halfway. In Jesus' mighty name we have prayed. And surely, Lord, goodness and mercy shall follow us all the days of our lives. We shall dwell in the house of the Lord forever and ever. Amen. And the grace of our Lord Jesus Christ, the love of God, the sweet fellowship of the Holy Spirit, be with us now forevermore. Amen. Thank you all. We love you. Please share this program if you love it. Share it so that you can get to others. Thank you. We love you. Shalom. Shalom. Shalom, shalom.